Akwụkwọ nke ndị ikpe isi nke 6. Ụmụ Izrel wee mee ihe ọjọọ n'anya Jehova. Jehova wee nye ha n'aka Midian afọ 7. Aka Midian wee dị ike n'ahụ Izrel, n'ihi na Midian ka ụmụ Izrel mere onwe ha ebe mmiri na-eru nke dị n'ugwu na ọgba na ebe e wusiri ike. O ruo, ọ bụrụ na Izrel agha mkpọrọ na ndị Midian rigoro ya, na ndị Amalek na ụmụ ihu anyanwụ, ha wee rigo imegide ha. Ha wee maa ụlọ ikwu ha imegide ha, wee bibie ihe omume ala ruo ebe ị ga-aba na Geza. Ha ahapụghịkwa ihe na-edebe ndụ n'Izrel, maọbụ atụrụ maọbụ ehi maọbụ ịnyịnya ibu, n'ihi na ha na anụ ụlọ ha na ụlọ ikwu niile ha rigoro. Ha batara dịka ojuju igurube na ịba ụba. Ọnụọgụgụ adịghịkwa ha, ọ dịghịkwa kamel ha. Ha wee bata n'ala ibibi ya. E wee mee ka Izrel ghara inwe ike ma ọlị n'ihi Midian. Ụmụ Izrel wee tikuo Jehova. O ruo, mgbe ụmụ Izrel tikuru Jehova n'ihi Midian, na Jehova ziri otu nwoke bụ onye amụma jekwuru ụmụ Izrel sị ha, otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, mụ onwe m mere ka unu si n'Ijipt rigota. Emekwara m ka unu si n'ụlọ ndị ohu pụta. M wee napụta unu n'aka ndị Ijipt na n'aka ndị niile na-emegbu unu, wee chụpụ ha n'ihu unu, nye unu ala ha. M wee sị unu, mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu atụla egwu chi niile nke ndị Amọrait, ndị unu onwe unu bi n'ala ha, ma unu egeghị ntị olu m. Mmụọ ozi nke Jehova wee bịa nọdụ n'okpuru osisi terebint ahụ nke dị na Ofra, nke Jehoash bụ onye Abieza nwere. Ma Gideon nwa ya na-eticha ọka wit n'ebe nzọcha mkpụrụ vaịn, iwepụ ya n'ihu Midian. Mmụọ ozi nke Jehova wee mee ka ọ hụ ya anya, sị ya, Jehova nọnyere gị, gị dike bụ dimkpa. Gideon wee sị ya, biko onyenwe m, ọ bụrụ na Jehova nọnyere anyị, n'ihi gịnịkwa ka ihe a niile dakwasịworo anyị? Olee ebekwa ka ihe ebube ya niile dị, nke nna anyị ha kọrọ anyị akụkọ ha, sị, Jehova o meghị ka anyị si n'Ijipt rigota? Ma ugbu a Jehova hapụwo anyị, nyekwa anyị n'aka Midian. Jehova wee chee ya ihu sị, jee n'ike gị a, zọpụta ụmụ Izrel n'aka Midian. Ezigaghị m gị? Ọ sị ya, biko onyenwe anyị, m ga-eji gịnị zọpụta Izrel? Lee, ụsụ nnu ndị ikom 2 na ọgụ 10 nke m bụ nke na-enweghị ike n'ime Manase. Mụ onwe m bụkwa onye pekasịrị mpe n'ụlọ nna m. Jehova wee sị ya, n'ihi na mụ na gị ga-anọ, ị ga-etigbukwa Midian dịka otu nwoke. Ọ sị ya, biko, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, gị mekwara m ihe ịrịba ama na gị onwe gị na-akpanyere m ụka. Biko, esila n'ebe a pụọ ruo mgbe m ga-abịakwute gị. Wepụta onyinye m ịnata ihu ọma, dọba ya n'ihu gị. Ọ sị, mụ onwe m ga-anọdụ ruo mgbe ị ga-abịaghachi. Gideon wee baa n'ụlọ, dozie nwa ewu na achịcha ekoghị eko nke efa ụtọ ọka. O tinyere anụ ahụ n'ime nkata, tinyekwa ofe n'ite, wepụta ya nye ya n'okpuru osisi terebint ahụ, wee weta ya nso. Mmụọ ozi nke Chineke wee sị ya, were anụ nke a na achịcha ekoghị eko nke a, dọba n'elu nkume a dị elu, wụsịkwa ofe. Ome otu a. Mmụọ ozi nke Jehova wee setịpụ nsọtụ mkpanaka nke dị n'aka ya, metụ anụ ahụ na achịcha ekoghị eko ahụ. Ọkụ wee si na nkume ahụ dị elu rigo, ripịa anụ ahụ na achịcha ekoghị eko. Mmụọ ozi nke Jehova wee pụọ n'anya ya. Gideon wee hụ na mmụọ ozi nke Jehova ka ọ bụ. Gideon wee sị, ewo, onyenwe anyị Jehova, n'ihi na ahụwo mmụọ ozi nke Jehova n'ihu n'ihu. Jehova wee sị ya, udo dịrị gị, atụla egwu, ị gaghị anwụ. Gideon wee wuoro Jehova ebe ịchụ àjà n'ebe ahụ, kpọọ ya Jehova Shalom.
ruo taa, ọ dịgide n'Ofra nke ndị Abieza. O ruo n'abalị ahụ, Jehova sịrị ya, were oke ehi nke nna gị nwere, bụ oke ehi nke abụọ nke gbara afọ 7, kwadakwa ebe ịchụ àjà Baal nke nna gị nwere, gbutukwa Ashera nke dị n'akụkụ ya. Wukwara Jehova bụ Chineke gị ebe ịchụ àjà n'elu ebe a siri ike n'usoro. Werekwa oke ehi nke abụọ ahụ, werekwa nkụ Ashera nke ị ga-egbutu, sure àjà nsure ọkụ. Gideon wee chịrị ndị ikom 10 sitere na ndị ohu ya. O mee dịka Jehova gwara ya okwu. O ruo, n'ihi na ọ tụrụ egwu ụlọ nna ya na ndị ikom obodo ya, ime ya n'ehihie, o mere ya n'abalị. Ndị ikom ahụ nke obodo ahụ wee bilie n'isi ụtụtụ, ma lee, a kwaturu ebe ịchụ àjà Baal, gbutukwa Ashera nke dị n'akụkụ ya, suokwa oke ehi nke abụọ ahụ n'elu ebe ịchụ àjà nke e wuru. Ha wee sịrịta onwe ha, onye mere ihe a? Ha wee jụọ ajụjụ, chọọkwa sị, Gideon nwa Joash emewo ihe a. Ndị ikom obodo ahụ wee sị Joash, mee ka nwa gị pụta ka ọ nwụọ, n'ihi na ọ kwatuo ebe ịchụ àjà Baal, na n'ihi na o gbutuwo Ashera nke dị n'akụkụ ya. Joash wee sị ndị niile nke guzoro megide ya, unu onwe unu ga-ekpere Baal ọnụ ya, ma ọ bụ unu onwe unu ga-azọpụta ya? Onye nke ga-ekpere ya ọnụ ya, ka emee ka ọ nwụọ. Hapụ ya ruo ụtụtụ. Ọ bụrụ na chi ka ọ bụ, ya kpere onwe ya ọnụ ya, n'ihi na a kwatuwo ebe ịchụ àjà ya. O wee kpọọ ya Jerub-Baal n'ụbọchị ahụ, sị, ka Baal kpegide ya, n'ihi na ọ kwatuwo ebe ịchụ àjà ya. Ndị Midian niile na ndị Amalek na ụmụ ihu anyanwụ wee chịkọta onwe ha gabiga, ma ụlọ ikwu ha na ndagwurugwu Jezreel. Mmụọ nke Jehova wee were Gideon kpuchie onwe ya dịka uwe, o wee fuo opi ike. Abieza wee kpọkọta onwe ha n'azụ ya. O wee ziga ndị ozi n'ime Manase niile. Ha onwe ha kpọkọtakwara onwe ha n'azụ ya. O wee ziga ndị ozi n'ime Asha na n'ime Zebulọn na n'ime Naftali. Ha wee rigo izute ha. Gideon wee sị Chineke, ọ bụrụ na ị na-esi n'aka m zọpụta Izrel dịka i kwuworo, lee, mụ onwe m na-etinye ajị anụ ebiri ebi n'ebe nzọcha ọka. Ọ bụrụ na igirigi adakwasị naanị n'ajị anụ ebiri ebi ahụ, ma ọkpụkpọ nkụ adịkwasị n'ala niile gburugburu, m ga-amarakwa na ị ga-esi n'aka m zọpụta Izrel dịka i kwuworo. O wee dị otu a. O wee bilie n'isi ụtụtụ echi ya, pịkọta ajị anụ ebiri ebi ahụ, hichapụ igirigi n'ajị anụ ebiri ebi ahụ, ojuju ọkwa mmiri. Gideon wee sị Chineke, ka iwe gị ghara ịdị ọkụ megide m, ka m kwukwa naanị otu ugboro a. Biko, ka m were ajị anụ ebiri ebi ahụ nwa naanị otu ugboro a. Biko, ka ọkpụkpọ nkụ dịkwasị naanị n'ajị anụ ebiri ebi ahụ, maka igirigi dakwasị n'ala niile gburugburu. Chineke wee mee otu a n'abalị ahụ. Ọkpụkpọ nkụ wee dakwasị naanị n'ajị anụ ebiri ebi ahụ, ma igirigi dakwasịrị n'ala niile gburugburu.